Burulie no bunrioma, burulie no bunrioma o. Okwu ọdịnala bụ okwu na-enye mma, burulie no bunrioma o. Burulie no bunrioma. Ụmụ Igbo anyị ekene unu. Ụmụ Igbo ndị ọdịnala ekene unu. Ụmụ Igbo anyị si udo dịrị unu niile ebe ọbụla nọ n'ụbọchị taa. Ndị ọdịnala si udo dịrị unu, anyị si ebe ọbụla unu nọ, unu jisie ike. Anyị si unu ada na mba, na ndị ọdịnala agaghị ada mba. Na anyị na-arụsi mbọ ike, na-arụsi ọrụ ike. Unu anụghị onu anyị abụghị na anyị akwụsịgo ihe anyị na-eme. Anyị na-agba mbọ, na-atụ alụ, na-atụ inu, wee na-ahazikwa ụmụ akwụkwọ ga-emekwe na udo dịkwara unu. N'ọkwa ya ka anyị na-edekwe na nwanna ya anaghị ezu ike. Ihe anyị na-ede bụ ihe ọdịde ka ga-esi wee mee anyị, ọ bụrụ maka anaghị ekwute n'okwu. Ọ ya mere anyị anaghị apụta mgbe ọbụla, mana anyị si ka anyị gwa unu n'uche anyị dịkwa ya. Anyị si udo dịrị unu ndị bụ ndị ọdịnala, ndị ọbụla kwere n'ihe otu kwuru na anyị na ha ga-arụkọ, anyị na ha ga-emekọ. Anyị nwere atụmatụ nke dị ukwuu, anyị na-ekwu ya mgbe ọbụla. Anyị ga-enwe usoro nke anyị agaghị ekwu afa ya ebe a, mana anyị nwere usoro nke anyị ndị bụ ndị ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru, ka esi eje n'igwe. Ụzọ esi eje n'igwe, akwụkwọ ya na-ahazi ya ahazi. Otu ndị chọọchị si wee nwee nke ha, ndị ụka, ndị Judaism nwee, ndị Islam nwee, ndị Hindu nwee, ndị Buddha nwee, ndị ọdịnala ga-enwe nke ha. Mana mara na amara na ọdịnala bụ afa, ise philosophy, mana ọ ga-enwe afa a na-akpọ ya. A agaghị ekwe ikwuo ya kịta ndị Igbo eburie pụọ. Ọ mgbe ndị ọdịnala, mgbe ndị kwere ihe otu kwuru, ha ga-enwe dị akwụkwọ maka onye ọbụla chọrọ ijefu Chukwu anya. Through this book you will see the God. Nsogbu adịrọ, nke ahụ eburuga. Nke ọzọ dị ka ibe ya bụ na tupu anyị apụta kwube ihe anyị na-ekwu, anyị ga-ekenegodo eke, kenekwa orie, kene afọ, kene nkwọ, kene ikwu, kene ibe, kene ụmụntakịrị, kene ụmụ okenye, kene ndị ichie, kene nwaanyị, kenekwazie nwoke. Ụmụ ibe, ihe anyị si ka anyị gwa n'ụbọchị taa bụ na ọkwa unu fụrụ ihe na-eme na obodo anyị bụ Naijiria. Ama m na unu fụrụ ihe na-eme ebe ahụ. So anaghị ịmana a na-ekwu esi nsi, ọ dịka ọkwa unu fụrụ ihe na-eme na otu unu fụrụ ya na ngeji iru unu gụ ezi ụlọ ọnụ. Onwere a sị na igugu afọ ike ọgụgụ anya, enwere sign of anything ịfụrụ ebe ahụ? Mba. A na-agwa unu ihe ọdịnala pụtara, ndị mmadụ anaghị aghọta. Mana anyị agaghị etiwa akwụkwọ oyibo nsigbe n'iru, anyị na-ekwu ya. Enwere ihe ndị sụrụ oyibo, ndị mere sayensị si na enwere ihe a na-akpọ nucleus. Mba, enwere ike nkwe na sayensị enwe ma ndị mmadụ ọ ga-aghọtakwa ya, mana mma na-akọwa ya, nkọwa ya obere. Nkwe na sayensị nkọwa ya obere. Ihe a na-akpọ nucleus, this nucleus is surrounded by protons, and every piece of this protons is charged. Every bit of this matter is charged. So nwanne, ị gaghị n'ebe ahụ metụ ya aka, you are creating another element entirely, another one. So ọ bụ nyanwa mgbe na-agwa ndị be ya about cause and effect, ha anaghị aghọta. Now what is happening? Ihe niile gbasara nna nna anyị ha, ana m ekwu ya everyday, ana m ekwu ya mgbe ọbụla ebe a, mana ndị be anyị aghọtaghị ihe a na-akọ. Ndị be anyị ji eje were British 1900 history wee na justify nna nna ha. Ndị ọcha si na 2017 ga-anọ. So are you telling me that na this world is 2017 years old? What about before then? Mgbe ndị ọcha bịara be anyị, now ka anyị butuo dị okwu ebutuo. Anyị ekene gị kene ibe. Now anyị ga-nketa okwu taa bụ na our ancestors and the present, ebe anyị ga-ebute dị okwu. So ka ịgụcha ntị gị agụcha akịkọta ya na-akọ maka echi pụọ mmadụ jọọ gị mara ihe ị ga-agwa ya. Ndị ọcha bịara na anị anyị 1300, na-ege ntị very richa ntị gị agụcha 1300. Ha bịara as immigrant, as refugee, na-egekwe ntị o. Ndị ọcha bịara as immigrant na be anyị, agụụ na agụ ha bịa chọrọ ụzọ bịa bata n'otu anyị, soro anyị na-ebi na-aṅụ. Ndị a na-amụ ọrụ, ha na-amụkwa ọrụ n'aka anyị o, nsogbu adịrọ. Ndị ọcha mụchazie ọrụ n'aka anyị, ịma ihe ha mere, because ịma na mgbe ahụ ndị ọcha bịara, enwere ihe ndị Igbo na-eme, ha ka na-emekwa ya taa, mana ndị be anyị amarọ. Mana mma agwa ha ihe ọ bụ. Unu ama ihe bụ ohu abụrụ banye na nsịrị n'ahụ unu na-ekwu. Ihe bụ ohu bụ na ala Igbo ọ na-eme amụọ nwa, ọ pere mpe mgbe ọ dị 5 or 6 years, anyị na-akpọrọ ya kpọnye onye ọzọ ka ọ zụọ ya. O jee ebe ahụ ọ na-eku nwa, na-asụ akwa, ewere ya na emere odibo. Ọ ya bụ ohu.
ọ ya bụ ohu. Ọ from there ịgbabọ ịbụ ohu, ịgbabọ ịbụ ohu. Ọ maka na ebidozi biznes kịta dube ha edube, mgbe ndị ochie anaghị edu ha edu ohu, because mpa ya enwere ego. Mpa ya mụrụ ụmụ 10 na ụmụ 20 na ụmụ 15 na ụmụ 5, o nwere ego, ọ kpọnye onye ọzọ ka ọ zụọ ọrịa ya. Ihe a ka ndị ọcha fụrụ wee sị how can somebody were nwa ọ mụrụ amụnye onye ọzọ, ịghọtago. Instead of them iwerezi enwere ike ọ bụrụ na ịbụ onye Anambra na Ọnịcha onye ha igbere eje ọzọ obodo nye na ọzọ obodo. So ndị ọcha fụrụ datin from clan to clan ka a na-enye mmadụ without anything. So from there ka a si wee mobilize ya people ka e wee bido wee kpọọ, instead of ịkpọrọzi ha jee Arọchukwu ma ọ kpọrọ ha jee ebe a, ha kpọrọzi ha pụọ outside ana Igbo jeziere ha ebe ọzọ narazie ego. Bọtụ ndị be anyị amara na ndị a na-anara ego, ha chekwa m otu ahụ asị ka anyị zụọrọ m nwa, ka mkpochere Ifeanyị nwa ka ọ zụọrọ m ya. Ndị ọcha sị kpọọ m nwa ka m nye gị onye ga-azụrụ gị ya, apụzie from there ka esi wee bido ile mma, ịghọtago. Oke, ihe ndị ọcha na-eme bụ ha mobilize ya with people, combine ya with some ndị Igbo ndị ọjọọ n'ime ha ka ekpotacha mmadụ aya ego ime ndị British na-eme. British jeje kụsuo ebe ahụ ndị agha ekpọtara akpọta ga-ere ere nọ, kpọrọ ha sị ha na hey, ifugo n'elu ụmụnne gị chọrọ ire gị, efirigo m gị na ngwa bịa. Ha kpọrọzie ha jee setụlụọ ebe ọzọ na ala Igbo, n'ime ala Igbo ahụ kwa setụlụọ ebe ọzọ, bidozie saba ha isi with Christianity and religion, sabazie ha isi with Christianity and religion. Otu a ka a si wee dilute the mind of our people, number one. Then number two, mgbe ndị British batara be anyị, ha fụrụ ndị a na-akpọ osu, and the osu a bụ ndị na control the 4 elements of the earth: Eke, Orie, Afọ, Nkwọ. All this thing bụ 4 forces. Arụsị ọbụla efuru, ihe nọ n'ime arụsị ahụ bụ these 4 elements, and the osu a only osu nwere power to do that. Only osu nwere power to handle the 4 elements of the earth, and the ọha nwa bụ the force of the arụsị, and the ọha bụ the fundamental of the arụsị, and the ọha bụ the source of metals. Osu initiated the metals. Ọha nwa bidoro ịkpụ metals because ọha nwere the knowledge. They have the knowledge from nature. They are naturally born with 4 elements. Ọha nwere the nature. Ndị British fụrụ ya as a threat to them, because mgbe ndị British gbara agbata obi na ala Igbo, ha ebidozi ha dị ka mmadụ otu a mmadụ si eje China na nọ na China about 5 or 10 years, obido na-atụ ahịa from China to ala Igbo. British bịara nọcha na ala Igbo matazie ihe, nọdịzie ebe ahụ si na-emezi, ha egorozie ngwa ahịa, ha send back to their land. Ma ndị Portuguese ma ndị German, ha send back to their people. All from there ka ha ji wee bido ịgba mgbere. Ọ bụ ndị mgbere ahazi bịaziri masters ya anyị ime ha chọrọ ime, ha chọziri iwerezi anị anyị. All from there ka eji wee bidozie how do we destroy the force, ka anyị ka ga-esi destroy osu a. Then ha werezie those people ahụ ha kpọrọ mgbe aha si na ha free ha from slavery, ndị agha sagoro isi as a religious people. Ha gwazi ha si ha na those people aha that force aha osu mere establish there, no ya bụ their problem, na that thing we all demon ka ọ bụ. All from there ka si wee create the religious mindset, ka e wee jizi na convince ndị ọzọ fọrọ afọ, gwa ha na ndị a bụ ndị ọjọọ, na data arụsị aha dị ebe ahụ, onye nwa bụ their problem. Onye nwa bụ ihe ndị a na-eme, ndị na-eme slave ji eme slave, no ya ka eji eme initiate ndị slave. And ndị Igbo being stupid, ịma ihe ha mere, ha na-eyuzi ibini ụkpabi na Arọchukwu, ihe ndị mmadụ na-akpọ Chukwu abịa ma today ebe a nke ha na-anọ onwe ime ha na enwe ihe mere ihe, because ime ihe na-adịghị mma, because arụsị bụ for justice. Akpọrọ gị jee that place ma ihe a na-eme, asị na arụsị ata na onye ahụ, eburu esi azụ ụlọ bupụ ya jee resi ya ndị ọcha, ịghọtago. So onye ebe ahụ ka nsogbu. Oke, ndị ọcha, ihe ndị ọcha na-emezi that time bụ na ọnwụ na-eme datị na eburu ga-ejere gị, ndị ọcha eme intercept, kpọrọ onye ahụ sị na ha efiri igo ya na ụmụnne gị chọrọ ire gị, na ha efiri igo ịfụ na ha ji arụsị wee ṅụọ gị iyi, ha ji arụsị wee do gị iyi. So arụsị a bụ your problem, ha ji arụsị ado gị iyi, mgbe na ha chọrọ ijere gị esidote ahụ mee free, jekọkpochekwa ya na kampụ ebe ahụ ndị nke ọzọ ahụ ndị agha sara isi with Christianity nọ. Now oke, ndị osu aha na akpọ na ha ndị village akpọ na ha asị, because na ndị ọcha gwara ha na datin problem, na isi na asị ndị ọcha eji na ebe ahụ na dozu chiran je rụọ chọọchị, afụsasị ọka ịhụgo arụgo chọọchị ebe a na-enweghị ihe o mere. The power anyị ji bịa, power Jesus Christ is better than power of this nonsense. Ifu na ịrụ chọọchị na chiran aha na-enweghị ihe o mere, ifugo enweghị power.
so ndị be anyị have to follow them because na ha akwụgo na osu ozi ajọ ihe arụsị bụ ajọ ihe. Now ndị be anyị chọrọ better thing to go to heaven. Ha esorozie ha. Now ndị ọcha agakwa to osu again. See ikwefugo this your people they hated you. Asị na atụ cast they nobody wanted you. Mgbe come to with us. Osu esorokwe ndị ọcha jebe ndị ọcha divide na house. Ndị ọcha sị na ndị a bụ ndị kpọrọ osu asị akpọrọ ha jee, ndị a bụ ndị osu akpọrọkwa ha jee. Otu a ka esi wee kpọrọ ha ndị village na ọpụọ. Ndị esiziri ọnwụ ewere egbe gbasaa ha kụsa ndị ọbụla sị na ha ekweghị ege-eso ndị ọcha ewere egbe gbasaa ndị ahụ. Ịghọta? So 90 after this thing mere ebe 300 or 400 500 years, then 1900 British abezie unite the whole Igbo land, create a new Igbo land ya na new Igbo dialect a na-akpọzi ya Central Igbo. Because mgbe aha ihe ndị mmadụ na-asụ ha anaghị anụ ihe a na-asụ data, many people anaghị anụcha ihe Igbo ibie na-asụ onye tọọ ntị wee anụ ya. Ịghọtara? So later 1900s ha bezie foundzie new Igbo land after ha destroy Igbo the shrine, destroy ya the Igbo mind, destroy ya the slavery. After everything ha bezie create a new Igbo society because plan ha awọkụchago. Ha ejigo the slavery and the church, destroy ya the force of arụsị, destroy the identity of osu, destroy the identity of the ndị arọ because after all ha bidokwere all ha gwara ndị arọ how to do slavery ọkwa because after ka ha master that na anyị na-eme anyị na-akpọrọ mmadụ kpọnye mmadụ ka ọ zụọ from there ha master the thing from there ha werezie because ha na-emezi business from our land to send to the land ha send bekwuzie mmadụ because ịgwa m na asị m na nọ nso anọ m Spain now nsị gị na village na akpọ nwe ka m zụọrọ gị ya ikponye m nwa with trust ka m zụọrọ gị. So ihe bụ ndị Igbo mere openly to give them to ndị ọcha na ha nọgo for 300 400 years ka ọ zụọrọ ya not knowing na a na-ere ya ere. Ọ ebe a ka o si wee bido lately ndị mmadụ mere chọpụtara na-ere ya ere which some people make use as business na-emerewe. But mgbe ndị arọ chọziri resist the British agwọ ha ịba. Ọ ya bụ the Arrow War na British gwọchazie ha ịba aha dị. That is how the kingdom of the Arrow fall because British bụ ndị na-asọpọtụ ha. Ozugbo British kwụsị sọpọtụ ha maka ha chọrọ ịkpazi n'ike because ịmagonu o nwere mgbe ihe mmadụ wee medo ya ọchọ na ya esie n'ike ọchọ ka ọ challenge awụọ ya naanị. So British awụọ ha naanị from there British oke chọrọ ịwa anya okpokọtazie the whole place ọnụ create ihe na-akpọ warrant chiefs. All warrant chiefs aha meziri law ịnụkwa osu nke emekwe nke emeghe. Ịghọtara egbe nnu osu arụsị egbuo gị ma ịnụọ nke eme gị ebe ahụ ka asị wee create ndị ọrụ anụ was created in 1900. Ndị ọrụ anụ was created. So ihe ọbụla ịma today is been given to you by British. No pump and play. Ihe niile ịkpọrọ omenani is being created because nna gị never even care. Nna gị what them base in moral. Ihe ahụ ịma a na-akpọ spirituality, ihe a na-akpọ ya n'Igbo ọdịnala because ọdịnala philosophy. Mysticism meanri n'Igbo ọdịnala, nothing more nothing else. That's why nji agwa ndị mmadụ before you use ọdịnala mara reason why ije use ọ bụrụ omenala bụ nke ka ndị si eme which can change at any time. Mana ọdịnala enwere changing because all the fundamentals of physics nwere metaphysics. You got to go physics nwere ihe ọbụla ifuru n'ụwa matter nwere source of the matter, the natural principle of the matter. Anything ọbụla nwere matter nwere natural principle, nwere source of the matter. So ihe ọbụla na-epu nwere source and o nwere source. That source ahụ bụ the soul of it. Every metal nwere soul. Every human being nwere soul. That's why we call physics and metaphysics. Omenani and ordinary. You got that? Spirituality and physicality. So all the difference is that. So in a spirituality or English, ihe ọ pụtara n'Igbo ordinary. Mysticism pụtara n'Igbo ordinary, nothing more nothing less. So mgbe anyị na-ekwu okwu ordinary, ihe anyị na-ekwu the principle, the philosophy. Ihe ọ bụla anyị ga-eme na ordinary, we only know the name. So ndị nọ n'ime ordinary ma ya until we bring it to public ga-eji ama ya. Without that ị gara ama ya. Mgbe m na-agwa ndị be anyị na ordinary bụ something more different and superior, and the superior to any religious ima today because we study all religion before we bring the principle of ordinary. Because ị gaghị ejinwu anything lower than their own to counter them. Ị gara eme nwunye, they will defeat you.
ọ dị ka ije America before America eje ọgụ na Iraq ọ dịgo sure na ọ ga-emeri Iraq mana Libya ọ dịgo sure ọtọwụ na ịma the consequence of religion in the brain before unless ma ọ na you don't want to defeat them, you just want to ị chọrọ ikwu because you are passionate about yourself, who you are. Yes, of course, onye ọbụla dey proud to be who you are, but mara na who you are is based on what you do. What you do, because here what makes you great is the atom, speed of your atom, the speed of the consciousness of who you are. That means once you speed higher than others, you generate the maximum, the fastest vortex. So ihe ga-eme absorb onye ọbụla nọ gị n'akụkụ. So how do we absorb the mental problem of these religious people? Is to create something more greater, which is ndị ọdịnala enwego. But the process anyị na-aga, o nwere stage. When the stage got, anyị ga-enwe our own religious ideology, which is based on growing the man's consciousness to construct the temple for you to be a craftsman. Ị ga-esi awụ mmadụ physically transform that thing inside you, you bring it into the physical reality. Of the book of religious book of ordinary, which we are bringing to our people. Mana ndị kwere n'ihe otu kwuru so that you can understand it. Because ọ bụrụ na ị kwere n'ihe otu kwuru, ị gaghị eme understand. If you don't accept Jesus, you can never believe in Bible. You must accept Muhammad to understand Quran. You must accept Jesus to understand Bible. You must accept Omdenane to understand the book a na-ekwu okwu, which is afọ ya ga-apụta. Afọ ya dị already, but anyị agaghị ekwu ya maka ndị Igbo ikwu ha gba na the next thing before ị mara ihe na-emere dị afọ mebisie. So nsogbu adịghọ, everybody will see. And n'ala Igbo anyị nwere plan, mana agaghị ekwu ya n'iro, because ihe anyị ji ya ikwu ya n'iro bụ na nwanne ikwu ya n'iro ọ bụrụ ọzọ plan. Anyị nwere target, which is enweghị ebe ọzọ n'ụwa niile emere expose, and it works 100%. Plane na-efe n'elu because people apply the law of gravity. There is ship in the sea because we break the law of maritime, the law of the sea, which is maritime law. You got to go. So once you break the law, you do it. N'ala Igbo anyị nwere the law, how otu anyị ga-esi wee mee ala Igbo. Anyị abụrụ gọọmenti, anyị abụrụ gọvanọ, mana at least mara na your community is your community. Ichi develop community, enwere how to develop community. Ọ mmadụ na-azụ anị rụba ya ụlọ. So agaghị m agwazi unu ihe a ga-eme ka ọ ghara ịbụkwa na eruo echi na akọwa ihe ọzọ. So ụmụ Igbo ọdịnala abịago bụ na ọ bịago, ịchọ i believe, ịchọrọ ịrapụ, mana ihe anyị chọrọ bụ ndị kwere n'ihe otu kwuru. We are bringing them, assembling them. Oru ha na ndị ahụ anyị chọrọ ụzọ emechie. Ịchọzikwa anyị ka mbi onye ọdịnala nsogbu adịrọ, mana those people a ga-eji wee rụọ ọrụ mgbe aha John the Baptist na-eti mkpu n'ọzara, dozie ụzọ nke ose bụrụ ọkwụrụ ọtọ, n'ihi na onye nwe anyị na-abịakwasị anyị n'azụ. Ọkwa sị na Jizọs nwere 12 disciples, mana how many followers ka ọ nwere? Millions of followers. So ọdịnala ga-enwe disciples, nwoke followers, mana sọsọ ihe anyị chọrọ bụ na ndị Igbo mara na oge hụrụ ihe a ndị ugwu kwuru na o nwere ihe ndị ugwu kwuru. Ama m na most of ndị Igbo afụgo datin, mana ihe abụ ihe anyị na-ekwusi nsị maka ọdịnala. Anyị gwara sị ya ọnwụ na ọdịnala adịghọ, ọ ga-adị very difficult for ndị Igbo. Now this is ọ bụ ihe a ka a na-ekwu. O tego ndị Igbo kara ibidogo na plan this thing because we see anyị afụgo ihe a sinzi. Ewu si na ihe nkịta fụrụ na-agba ụja na ọfụgo esinzi na-enye esi. Anyị afụgo o tego anyị fụrụ datin. O tego ọ bụghị taa, very long time ago, which anyị ma na ọ ga-eme ya ka anyị ji wekwu nke ọma. Ọdịnala ya 2012 ka akpara nkata, ọ bụghị taa 2012 ka akpara nkata ọdịnala ya na ọ bụ na ndị Igbo mmiri amaba ha na-agba ọsọ mmiri. That's why o ji wee gbuo anyị oge, o ji wee take anyị time bụ na ndị Igbo mmiri amaba ha na-agba ọsọ mmiri. Nwanne, this life is a very easiest place. If oyibo onye ọcha can go to South Africa and have a place to be a own community, that means you don't understand the law of the nature you live. If you understand the law of nature, you know that development is if you are developed inside,
if you are illuminati, if you are illuminated inside you, ị ga-ama na how to break those law of nature and do that. Ndị ọcha gara South Africa, ndị ọcha gara ka ha na-akpọ ya Australia, ndị ọcha gara America. Forget about the gun, ọ bụrụ gun, all the mind, ihe ibu n'obi, the target, all the target ibu n'obi. Onye ọ bụ the problem. Ịwụ na ị nwere target, ị ga-emenwu target ikwu. Mana ọ bụrụ na ị nwere target, nwanne ịbagodo akụkọ. Ị nwere target ifuru efu. Ndị be anyị nwere target, that's the problem. O nwere ihe ndere here now, ndere about commerce. Commerce ga-create nwe onwe ya, ihe only will consumer plan. Have a consumer plan. Ndị Igbo ezuzuru furu isi Hausa pụta. Ndị Igbo ga-esi n'isi Hausa pụta. Consumer plan, that is the commerce. Ọ bụrụ about illusion, no. The reality is consumer plan. Once you have a consumer plan, you create a commerce automatically. Ndị Igbo, how many of us done n'ala Igbo? How many of ndị Igbo ka anyị nwere n'ala Igbo that we cannot create commerce on ourselves to consume? We can consume 40% of what we created. That is 40 GDP per annum in Igbo land. Ihe ọbụla anyị na-enwere n'ala Igbo, we can do it. Sandals, shoes, clothes, foods. If you provide this thing, mmiri ọṅụṅụ a na-aṅụ aṅụ, a na-eme mmiri ọṅụṅụ a na-aṅụ aṅụ, ihe a na-akpọ distilled and purified. It becomes business. Ndị mmadụ mepee business ebe a na purify water to drink is business. Food processing is business. Clothes is business. Shoe is business. Often I control all these things na Igbo, ihe na-akpọ commerce. Automatically this thing generates commerce. So ọ bụ nya ọ bụ ihe na-enyebe anyị ndị be anyị nsogbu, ha marọ ihe a na-akọ. Ọ bụrụ about ịgbara na Lagos, ịgbara na ugwu Hausa, all those things na-eme business na Lagos na Abuja na ugwu Hausa, if they do it in Igbo land, the people will still buy. Maybe in the first place nwere ike gara enwe customer, o nwere ike take ego 6 months. Ọ bụ ya continuity, is a continuation of life. Yes, of course you will sell at the end of the day. Ị ga-ere ahịa, ị ga-enwe customer. Mgbe ije Lagos ịkpọ customer je, mgbe ijere ugwu Hausa iji customer je, mgbe ijere Abuja iji customer je. Ị na-ele phone accessories na ala Igbo, ọ na ya na-use phone. Ndị nọ na Lagos ha nwere antena. Ị na-achọ ịgwa m na ọ bụrụ na anyị chọọ antena na ọ na ya enwe ha antena na ala Igbo eji enwe telephone network. Ọkwa dị. So o nwere ndị nwere ego, you can register a company, you go and sign this company, bring them in ala Igbo. Once you register your company, is an independent company, is your company. Ongoing in nwere ego, you have money, you do those things yourself. Is a company. Company is private, PLC. Ndị Igbo. Company or private something, so you can go and bring them. This thing, do them in an Igbo. That is how you move yourself. Practice small. You gotta emenwe in one day. You gotta transfer yourself in one day. All process you get you make this thing. I will never see any reaction. That's why when word na na-eme ka enwe ike transfer this thing, because enwere ike ha na-eche ka mmadụ bido wee na-eme before ha emebe ya. Now what the thing. So ebe ọdịnala na-ejo ndị ọbụla kwesịrị ịma inside their mind. Ọ bụghị ekwu ha na ọdịnala, ndị na-achị aja amapụta, ndị na-achụ nke amapụta. Onwere onye sị ga-achụ na aja. Ihe a na-ekwu about Igbo state, a state ebe anyị ga-adị comfortable. Mba, onwekwe onye sị na-achọ freedom ebe ahụ, but nwanne nsogbu adịrọ. Eke ọrụ eke, ndị a na-emesaida, ndị a na-emesaida. Maka o nwere ebe nke a ga-eme ọdịnala a ga-eruzi, ọ gaghị abụzi ihe okwu. Ọ bụrụzie ihe something like a pillar. Ọ bụrụzie a pillar, ọ bụrụzie a defense force. You got to go. So ọ bụ nwere ike asị nwanne ka enwetago the freedom force, ka ebegodi ka force. Nsogbu adịrọ. Anything ọ bụla ị na-eme, jisi ike. Mana ihe nna na ọdịnala bụ the fundamental foundation, pyramid for ndị Igbo. The shelter get sheltered ndị Igbo forever and ever. Ọ ha na-ekwu okwu. So ụmụaga anyị ga-amụkwa amụ. Tonitekwe ha enwe for the moment nwere a book of principle where to follow. That's why we are confused. Onwe ha anyị amaghị ihe anyị ga-eme. Religiously we don't know. Culturally we don't know. Economically we don't know. Because enwere ihe enwere anything edebere anyị here to follow. No road to follow, no economic process to follow, no educational system, no religious system, no cultural system. Then we have to create one.
so onye ọbụla kwuru na ọdịnala adịghị mma aka ise n'anya pịa. Onye ọbụla kwuru against ọdịnala ihe ị ga-eme ya aka ise n'anya pịa. So mana gọta na agọta na ọdịnala a na-ekwu ọ bụrụ about private something, ọ bụrụ about ịchụ àjà, ọ bụrụ about ife mmiri, ọ bụrụ about ịrụ agwụ, ọ bụrụ about ibute chi gị. Mba, that is your personal problem. Ihe a na-ekwu to give ourselves an identity, to give our people a place to call home. Because all the identity first, ị na-ekwu okwu physical, because your place is your place. Is mmadụ nara gị ya, onye ọbụla ji ihe nwata wenye aka enu ọ ga-ewetukwe ya, the land will come back to you. But ị gaghị live in vacuum just na-eche mbọsị the land will come back so that you start. Mba, onye toro ogologo ojide ihe gị n'elu nọdịgodi naanị na-eme ihe ị na-eme, mgbe ọ bụla aka ji fụbia ofu ọ ga-ewetu ya, aka fụbia ofu ọ ga-ewetu. So ka anyị bidogodi the construction of the ground, mbọsị aka fọrọ ya ofu ọ ga-ewetu ya. I tell you, because nwanne mmiri na ọkụ enweghị ike. Ọkụ was only off mmiri always. That is life. Anaghị agbata ya n'ọsọ. That is natural. That is natural. Because ihe ọsọ gwa gị mee n'ụwa, the natural principle will take its course. O nwere ihe otu ọsọ gwa gị si mee ya. Ijirigodo egbe jide mmadụ, o nwere mgbe ị ga-amagide egbe ahụ ata nchara. Aka gụnwa ji egbe sef aka afụfapụzi ego ofu. America jere Iraq, ha gbagide ike agwụ ha na ndị Iraq anọdịkwa be ha. Ha jee Libya, ha gbagide ike agwụ ha na. So ụmụ Igbo, as long as na ana Igbo bụ anyị ejekeghe ịzụ anị, onweghị onye anyị na-azọ ya azọ. Anyị ga-ebido the constructive level. Kwe hụrụ ndị ji anyị ike ga-agwụ ha, maka na onye enweghị ihe o bu enwere ihe ọ na-akwafu. Anyị etinye mgbu ụwa niile ma every human being, every government in this life ma nsogbu Igbo, and ha ama ihe Igbo na pass through, and ha ama the problem of Igbo land. Mana we must prove it. I ga-prove ha wrong, that na ya bụrụ that na ha chere na I will mighty race. Now we can do anything ourselves. Now you can never suppress ndị Igbo, gaghị suppress nwe ha, because ebe ọ bụ na onye Igbo jere n'ụwa, onye Igbo will thrive. All because of the mind ha wepụrụ anyị wee hapụ anyị Igbo kpafusie. That is the problem. Had it been n'ihe anyị mere outside, anyị mere na ana Igbo, nwanne by now the whole world gara shake. All because na arụsị anaghị eje mba awa afa. Arụsị anaghị eje mba awa afa. That's why nwanne ị na-asa akụrụ ụlọ ma akụgụ ịdị n'iro. 1 million ị nwere outside ọ bụrụ your money. 1 million ị nwere outside abụrụ your money, because time will come the money will vanish. Ọ ga-eme gị n'anya pịa. But nke ị nwere na be gị is investment, because this money will stay. It's like bank. Mmadụ inwe a bank, you can have bank anywhere in the world. All bank is an entity. It's a bank. Mana buying and selling idebere n'iro. O nwere ike ịgwa one day agbari shop ọkụ, gbadi ho ngwa ahịa ọkụ, nwanne ihu ole. Agba ngwa ahịa gị ọkụ ma amapụ gị isi, nwunye gị agba ọsọ, nwa gị agba ọsọ, eburu ahịa gị niile. The whole money anago n'iyi. Jikọtara. So ya ka a na-ekwu maka Igbo, mana nsogbu adịrọ, enwere framework, there is no road map, which is ndị ọdịnala pụtara to give that road map. So maka ndị na-eje nje ekwu maka nkwukwe ihe nje metụ okwu aka, maka enwere ike ndị ma ihe na-anụ ka a na-ekwu ọdịnala eche ma bụ ọdịnala a na-ekwu okwu ya bụ eje chụba aja ma ọgbụgbọ ọkụkọ. Mba, ọ bụrụ ya. Ya na-ekwu a process of life like every other race n'ụwa. Like every other race, a pyramid, which anyị enwego religious process of mind develop. Ọbụkwa heaven and hell, how to reach God, how you can be with your God, how, and this your God, if you illuminate inside, then this craft will drive you to be a craftsman in natural life you live, practically, materially. That is all ihe book of ordinary ga-eme. Mana afa ya anyị agaghị ekwu ya now until you have the book. Also so ndị privileged ones ji the book ga-ama afa dị akwụkwọ ahụ, otu esi nwee Judaism, otu esi nwee Bible, otu esi nwee Koran, otu aka akwụkwọ ọdịnala ga-adị. Ọ bụrụ ọdịnala ka afa ya ga-ahụ, because ọdịnala wee philosophy. Ọdịnala is like spirituality. You got to go, ọdịnala is like mysticism. So ọ ga-enwe afa. Anyị ga-enwe a process of business in an Igbo. I ga make chance for ordinary people ndị Igbo to invest. Onye nwere ego go nwe ego,
like otu a ndị a si eme ihe cheers na Nigeria ma America ma everywhere. Anyị ga-enwe ya. Anyị nwere people of brain n'ụwa niile, they are everywhere and we have them in ọdịnala. Mana ọ bụrụ ka imbom ihe a na-eme bụ ihe forever and ever. So that's why I say, hey, ke nwere mgbe a na-ebido nwanne nwe ya na-ebido ihe a na-ebido ebido. So the train move on already. So na pro ihe anyị na-eme bụ stage by stage, stage by stage. So stage nke ọbụla ruo onu, you will see the stage ma ọ bụ na o ruo. So ọkwa na nke ahụ erube, ọ bụrụ ihe a na-eme apụta na-eti mkpu n'iro mba. I need the people in our land. Mana nke ahụ erube, mgbe nke ahụ ruo, anyị ga-agwa ha. Before then sef, anyị ga-enwe the men stand by. Before nke ndị grand, we will have men, enough men stand by na-eche eche ka enye ha ọrụ. They are. Ha na-ayọrị biko na nwanne kedu ihe anyị ga-eme, what are we going to do? Cool down, don't rush. So process. So ndị be anyị hapụnụ ihe a achị agwa asị achị ya nwanne ihe adịrọ bụ ọrụ adịrọ. Ịnọ na Thailand nwe ihe ị na-eme, ịnọ Japan enwe ihe ị na-eme, ịnọ China enwe ihe ị na-eme, ịnọ Dubai enwe ihe ị na-eme, na-akọ nonsense. Cool down. That your problem, everybody, there is only 4 fundamental elements and the 51 and you are between them. Ị nwere ike ọ bụrụ njọ imetere na your past life, nobody knows. O nwere ike ọ bụrụ njọ imetere na this life, nobody knows. So if you suffering, just take it as a something you are paying back what you've done. So you have to focus. Ọ bụrụ mgbe ọbụla ihe siere gị ike isi na arụsị egbuo gị, chukwu egbuo gị, nke nwe egbuo gị, nonsense. O bụrụ onye na-egbu gị. So if you na ụwa ọpọpọ, if you in ụwa ọpọpọ, you must enjoy, you must have good life, prosperity. I must have money, I don't have money, nonsense. Who created money? Chukwu okere ego. Mba, you live your natural life, go into city and start asking God for money. Go back to your village and bring on mkpa aja, you stop asking for money. Ụtụtụ ị gaa ugbo kọọ ugbo, ịkọcha ugbo rie nri. You don't need money. You don't need light. Anyanwụ na-acha, anyasị ọnwa na-eti. So you don't need money. Ka ihe na-achọrọ ego for. You want to go to the city and live, then you go and look for money yourself. So if you want to be a craftsman, ordinary ga-eme gị a craftsman person, ị bụrụ mmadụ. Ị ga-enwe your own, ịzụọ ụmụazị, zụpụta ihe ụmụazị ga-amara ihe. Nwanne okoko na-amụ okoko, ihe agwọ mụrụ aghaghị ito ogologo. Ndị emega anyị pọpị na-akọrọ anyị nonsense. Ha mere anyị pọpị. Ha mere anyị pọpị. Ọkọ. Ọwa ọdịnala bịara ime ndị be anyị mmadụ. We came to do our people. Agwara m unu na Igbo wu savior. I will prove it that Igbo means savior. Nothing more, nothing else. Igbo eminero ndị gboo wizie ka ihe ka esi ekwu ya. Ọ bụ just giving an expression of the people of the olden days. Ndị gboo. Mana Igbo mean savior. Ordinary will prove that Igbo means savior. Nothing more, nothing less. And we will prove it. We have them. Quantum. Books after books. And I will follow a process one after the other. The world will know. Jewish history will be a story of the past. Igbo ga latest one. I got seen these people emerge from nothing to something. From grass to grace. Erase eji amatu. Kedu ebe ha nọ? Tell me anywhere in the world here. Enwere onye Igbo ebe ihe na-eme of ebe ahụ. Go to only Manchester. Professional medical doctors nọ na Manchester carry the whole doctor na Nigeria. Only in Manchester. Go to US and see yourself. Ha na-ekwugeri. Ha makwa ihe ndị Igbo self. Ngụ nọ savior ka ndị Igbo bụ na ha anụ ya na-akọ. You will see when the time comes so wadro. Agbacha ọsọ agụọ mile. Ndị nkịtị na-anyụ mamịrị na akwa gasị leave our land. Ndị Igbo a na-etutugharị. Onwa ngwọrọ si leave your land. Even ọ bụrụ na mụ ahapụrụ m ha that self. Take this thing. In 5 years time I come here and show you more greater than this. Nwa ngwọrọ. Because I will develop your land. Ihere anaghị eme gị. Mmanụ ị na-aṅụ in our land. Your progress in ego ọbụla eji develop your land came to our land. O si na anyị anyị pụta. Ndị iberibe na-akọ gị. Ihere na-emekwa ha. Ndị Igbo ga-ana anyị gbagha nkịtị. Nsogbu adịrọ. Don't mind them. Ha ga-abịa rie adụrụ n'ala Igbo. Ha ga-abịa rie adụrụ. Onye si na asị mark ya mark it. Ha ga-abịa na ba rie adụrụ. Change afa ya from Muhammad to Ifeanyi Okeke. Ọ ga-echenji afa ya to Ifeanyi. Convert ya to book of ordinary. Na-eje ụka ndị ọdịnala. Ọ bụrụ Christianity, ọ bụrụ Islam. Ọ ga-eje ụka ọdịnala.
change afa ya from afa ndị ugwu to afa ndị Igbo, go and market, si na nọ nso okwurie, si na nọ nso okwurie, they will change their name and rie adụrụ na anị anyị. Don't worry yourself. Ndị nkịtị mmadụ ga-atabara mmadụ ahụfụ n'ụwa, atacha ahụfụ ihe oge eji akwụ ịkwa ihe edejuru ebe a na Igbo mere nka mee nka imagine. So anyị nwa wụziri problem, ọ bụzi ha nwa echenjizie ni anyị nwa wụziri nsogbu. Nwanne cheki enu nakwa echeki o nsogbu adịrọ agbachasa go mile. Ana m ekere unu ụmụ Igbo ebe ọ bụla unu nọ, udo dịrị unu. Ndị ọdịnala na-abịago bụ na ha abịago and anyị nwere atụmatụ mana anyị agaghị ekwu ya n'iro. Unu ahụgo onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe niile. Anyị na-eme jekọrọ ndị iro, ana kọrọ ndị iro nwanna ha agwarị ga na garị. Saasị m udo dịrị unu, ka Chukwu gọzie unu, ka ọ dịbakwa n'oge ọzọ. Unu afụrụ anyị mgbe ọbụla ma na anyị dị enwere ihe anyị na-eme, anyị na-ahazi ụmụ ihe nsogbu adịrọ. Anyị na-agbara unu mbọ, na-agbakwara onwe anyị mbọ. Ọkwa na ụmụaka anyị na-amụ amụ ka a na-emere ihe. Ọ na-enwere ihe anyị mere nwanne, ụmụaka anyị ana n'iyi. Ụmụaka anyị na-amụ amụ ka iwuru ọbana na-amụ ha. Gị nke a na-amụrụ ha fọ ha tabakwa ahụfụ. Mba ahụ anyị ha ma ekwe. Mba ahụ Chukwu mba akọkwa na-eje ebe ahụ atọla unu nwa ahụ nwa amụọ nwa a na-amụghị ya, hapụ ya otu a. Ndị ugwu mechaa ahụ na ihe na-amara ihe a na-akọ. So wadịrọ ka Chukwu gozie unu, ka Chukwu mezie okwu. Ọ dịbakwanụ bọsị ọzọ, bọsị onye ochi ga-akwa nna ya ka anyị chọrọ ihe anyị furu efu. Udo.